Gịnị ka ọ na-eme? Who knows what this means? Gịnị ka ọ na-eme? Say it. What is she doing? Yes. What is she or what is he or what is it doing? Because all is he, she, it. If I want to change this question to what are you doing? Remember, all is he, she, it. If I want to say, I don't want to say what is he doing, but I want to say what are you doing? How am I going to say it? You in Igbo is I. Yes. One more time, say I. Okay, so now how would you say, what are you doing? One One more time. Gịnị ka Yes, gịnị ka ị na-eme? And if I said, what is Onyinye doing, what would that be? Gịnị ka Oni na-eme? Gịnị ka Onyi na-eme? Good. Now, if someone is dressing up is Eyiri. Eyiri ákwà. Eyiri ákwà. Can we say it? Eyiri ákwà. Eyiri ákwà. So we can say ọ na, then we put eyiri ákwà for he or she is dressing up. How would you say Amara is dressing up? Amara eyiri ákwà. Amara na eyiri ákwà. Perfect. So we say Amara na eyiri ákwà. What if you want to say I am dressing up? I am dressing up. What would that be? Ị na-eri ákwà. No. Ị It's not. no. Ị na-eyiri ákwà. M na-eyiri ákwà. Ákwà. Ákwà, my clothes. If you say ákwà, that would be my clothes. But m na-eyiri ákwà is fine. M na-eyiri ákwà. Can you say it? M na-eyiri ákwà. M na-eyiri ákwà. I am dressing up. So if you're dressing up and someone says, what are you doing? Gịnị ka ị na-eme? You say, m na-eyiri ákwà. I'm dressing up. Drinking water. If we say gịnị ka ọ na-eme, to drink water is, drinking water is aṅụ mmiri. Drinking water, aṅụ mmiri. Can we say it? Mmiri. Aṅụ mmiri. Okay, Amara, you alone, repeat after me. Aṅụ mmiri. Aṅụ mmiri. Good. Onyinye, repeat after me. Aṅụ mmiri. Aṅụ mmiri. Don't say what you are seeing, say what you're hearing. Aṅụ mmiri. Aṅụ mmiri. Good. Notice that I didn't say anything that sounds like an N, right? So pretend as though this N is not here. You would say aṅụ mmiri. So always, no matter what you see on the board, listen to what the person is saying, right? And only say what you're hearing. So let's do it one more time, everybody. Aṅụ mmiri. Aṅụ mmiri. Good. Now, he is drinking water would be ọ na-aṅụ mmiri. Can we say it? Ọ na-aṅụ mmiri. Good. Now, how would you say I am drinking water? Ị na-aṅụ mmiri. Good. How would you say Amara is drinking water? Amara na-aṅụ mmiri. Good.
Very, very good. Who knows the word for we in Igbo? Gịnị bụ we? Anyị. Anyị. Very good. Unu ma akwụkwọ, ụmụọma. Wonderful children. That's what ụmụọma means. Ụmụọma means wonderful children. Okay. Dalu. How would you say we are drinking water? Anyị na-aṅụ mmiri. Good. Anyị na-aṅụ mmiri. Kwuo ya ọzọ. Anyị na-aṅụ mmiri. Good. Aṅụ mmiri. Okay, so that is for drinking water. Remember this because we are going to come back. Remember what I said? We're going to come back and you guys are going to tell me what all of this means. Bathing. Bathing in Igbo bụ asa ahụ. Asa ahụ. Repeat after me. Asa ahụ. Asa ahụ. Good. How would you say he is bathing? Ọ na-asa ahụ. Ọ na-asa ahụ. Baby is tata. How would you say baby is bathing? Tata na-asa ahụ. Tata na-asa ahụ. Yes, I said baby is tata. So tata na-asa ahụ means tata, baby is bathing. Okay. How would you say we are bathing? Anyị na-asa ahụ. Good. That is it. Na-asa ahụ. Okay, let's see this one. Sleeping. Sleeping. Bụ ehi ụra. Koya ehi ụra. Ehi ụra. I have a question. Okay. Isn't there a word that's sleeping that for alula? Okay, that is alarụ ụla. Is it the one you're asking for? That is the one our parents use. Okay. And there is arahụ ụra. These are from Anambra State. So we could use this. This is very good. So I think we should use it since you're familiar with it. So alarụ ụla. Say alarụ ụla. Alarụ ụla. Okay, so how would you say, who knows what is day in Igbo? Ka. No, that's today. Day is what? Today is ta, but day is what? Ha. I'm never. Can we say ha? Ha. So Day. Yes, day. Ha. You see where I'm writing, right? Yes. Yeah. So gịnị ka ọ na-eme means what is he doing? How would we say what are they doing? Ha. Gịnị ka ha na-eme? Perfect. Gịnị ka ha na-eme? Because it's the O that we are replacing with ha, right? It's O. Yeah. We are changing to ha. What if you want to say, what are we doing? Gịnị ka anyị. Yes, because we is anyị. Gịnị ka anyị na-eme? Yes, gịnị ka anyị na-eme? What are we doing? Ụmụọma, good children. Ọ dị mma. So they are sleeping would be what? Ha na-alarụ ụla. Ha na-alarụ ụla. They are sleeping. Ha na-alarụ ụla. Good. Remember this, what sleeping is. We are coming back to it shortly. N'obere oge.
ị nwere ajụjụ? Do you have a question? Mba. Okay. Dancing. Dancing bụ agba egwu. I like dancing. Kwuo ya. Agba egwu. Agba egwu. Okay. How would you say I am dancing? I am dancing. Agba egwu. M na-agba egwu. What about we are dancing? Could you repeat that again? What about we are dancing? Anyị na-agba egwu. Beautiful. What about they are dancing? Ha na-agba egwu. Good. Ha na-agba egwu. I will show you something. Hold on. I'm bringing this here. We, anyị, because I want to write something up there. Now, how would you say, I and Amara? But in Igbo would say it's me and Amara. How would you say that? Me is mo. Mụ na Amara. Mo Agba egwu. na Amara. So mo na Amara is how we would say Amara and I, or I and Amara. That's what it means in Igbo. Mo na Amara means Amara and I, or I and Amara. So how would you say I and Amara are dancing? Amara. I and Amara are dancing. Mụ na Amara agba egwu. Mụ na Amara na-agba egwu. Kwuo. Mụ na Amara agba egwu. No, you are skipping the na. You don't skip this na. This is what we are changing here. So do it again. I and Amara are dancing. Mụ na Amara na-agba egwu. Perfect. Mụ na Amara na-agba egwu. What about I and Onyinye are dancing? Mụ na Onyinye na-agba egwu. Perfect. Mụ na Onyinye na-agba egwu. What about I and them are dancing? Mụ na ha Mm-hmm. agba egwu. You remember to put the na-agba egwu, right? Do it again. Mụ na ha agba egwu. No, you're skipping the na. Put the na. Mụ na ha na-agba egwu. You must say this na. Don't skip this na. Do it again. Mụ na ha na-agba egwu. Mụ na ha na-agba egwu. I and them are dancing. Mụ na ha na-agba egwu. Ọ dị mma. So agba egwu is dancing. Ọ na-agba egwu. He is dancing. She is dancing. Gịnị ka ọ na-eme? Ọ na-agba egwu. So can you answer the question when I ask? Gịnị ka ọ na-eme? Gịnị ka ọ na-eme? A na-agba egwu. Ọ na-agba
agba egwu. Kwuo ya. Ọ na-agba egwu. Okay. Playing. Playing. This is something we do. Playing in Igbo bụ egwu. Egwu. Repeat after me. Egwu egwu. Egwu egwu. Ọzọ. Egwu egwu. Egwu egwu. So, gịnị ka ọ na-eme? Ọ na-egwu egwu. Ị nwetara ya, you got it correctly. Ọ na-egwu egwu. Ka anyị mee ya ọzọ. Let's do it again. Gịnị ka ọ na-eme? Ọ na-egwu egwu. Ọ na-egwu egwu. Yes, ọ na-egwu egwu pụtara he is playing. What if we want to say they are playing? Ha na-egwu egwu. Ha na-egwu egwu. Kwuo ya ọzọ. Ọ na-egwu egwu. Ha na-egwu egwu. They are playing. What about Amara is playing? Amara na-egwu egwu. Amara na-egwu egwu. Okay. Gịnị ka ọ na-eme? What is she doing? Reading pụtara agụ akwụkwọ. Can we say it? Agụ akwụkwọ. Agwa akwụkwọ. Kwuo ya ọzọ. Agụ akwụkwọ. Agwa akwụkwọ. Okay, Onyinye. Gịnị ka ọ na-eme? Agwa akwụkwọ. No, say the full sentence. She is reading. Okay. Ọ na-agụ akwụkwọ. Perfect. Let's do it one more time. Gịnị ka ọ na-eme? Ọ na-agụ akwụkwọ. Okay. Amara, I want to ask this question differently. I'll say, gịnị ka Onyinye na-eme? I want you to say, Onyinye is reading. Gịnị ka Onyinye na-eme? Onyinye na-agụ akwụkwọ. Onyinye na-agụ akwụkwọ. Beautiful. Unu mere ọfụma. So, agụ akwụkwọ pụtara reading n'Igbo. Ka anyị na ọzọ. Making the bed. Making the bed. Making the bed pụtara emezi àkwà. Emezi àkwà. Kwuo ya. Emezi ákwà. Okay. So, ọ na-emezi àkwà. Kwuo ya. Ọ na-emezi ákwà. Ọzọ. Ọ na-emezi àkwà. Ọ na-emezi ákwà. Yes, ọ na-emezi àkwà pụtara he's making or she's making the bed. Let's say, gịnị ka Amara na-eme? Onyinye, answer. Gịnị ka Amara na-eme? Say Amara is making the bed. Ọ na-emezi ákwà. Okay, ọ na-emezi àkwà. Good. But I want you to use Amara's name to answer it. Gịnị ka Amara na-eme? Amara na-emezi ákwà. Amara na-emezi àkwà. That is very, very good. Okay. Gịnị ka ọ na-eme? Brushing teeth. Ọ na-atatu. Oh. Ọ na. Okay, the honor, we've had it written out already. Would say ọ na-ata atụ. Or we could say ọ na-asa eze. Either of this is correct. Atu is a stick that we use when we use the stick to brush. That is atu. But
We can also use the brush and call it itatu generally, but iseze works. So now let's say ọ na-ata atụ. On natatu. Again, ọ na-ata atụ. On natatu. Ngwa kwuo ọ na-asa eze. On natatu. Good. So I would ask you what you're doing, and you would answer. Amara, gịnị ka ị na-eme? Na atatu. Beautiful. Onyinye, I'll ask you what you and Amara are doing, and you would answer. Onyinye, gịnị ka gị na Amara na-eme? Mụ na Amara natatu. Perfect. Mụ na Amara na-ata atụ. That is our I and Amara. Ụmụọma, unu ma ezigbo akwụkwọ. Jisi n'ike. O. Thank you. Ya bụ daalụ. One of my favorite things to do, iri nri, to eat. So, eating pụtara eri nri. Kwuo ya, eri nri. Eri nri. Kwuo ya ọzọ, eri nri. Eri nri. Okay, ọ dị mma. Gịnị ka ọ na-eme? Say, she is eating. Gịnị ka ọ na-eme? Gịnị ka ọ na-eme? I'm saying you should answer. Ọ na-eme iri nri. Mba, not ọ na-eme iri nri. Gịnị ka ọ na-eme? Ọ na-eri nri. Yes, ọ na-eri nri. Kwuo ya ọzọ, ọ na-eri nri. Ọ na-eri nri. Ọzọkwa, ọ na-eri nri. Ọ na-eri nri. Yes, ọ na-eri nri. She is eating. I want to say Amara is eating. Amara na-eri nri. We are eating. Anyị na-eri nri. Anyị na-eri nri. We are eating. Very good. Ọ dị mma. Remember what this means, we are going to still look at them again. Cooking. Cooking pụtara esi nri. Kwuo ya, esi nri. Esi nri. Esi nri. Esi nri. So I wanted to say, I'll ask, gịnị ka ọ na-eme? And I want you to respond. Gịnị ka ọ na-eme? Ọ na-esi nri. Ọ na-esi nri. Beautiful. Now, I will change this a little bit. Instead of gịnị ka ọ na-eme, I would say, gịnị ka nne na-eme? How would you answer that? Gịnị ka nne na-eme? Nne na-esi nri. Kwuo ya ọzọ. Nne na-esi nri. Nne na-esi nri. Very well. And Onyinye, you are saying ọ na-esi nri. That works very well too. She is cooking, right? So we can say ọ na-esi nri. If you say gịnị ka nne na-eme, you will say ọ na-esi nri, or you say nne na-esi nri, right? How would you say, this one here, Mụ na Amara, is I and Amara, because Mụ means I. How about we and Nne are cooking? Kotige say we. Anyị. Anyị. Anyị Na nne. nne. Nri.
Koyaza. Na-esi nri. Anyị Na-esi nri. na-esi nri. Anyị na nne na-esi nri. Koyaza. Anyị na nne na-esi nri. Anyị na nne na-esi nri. We and mommy are cooking. So what we have learned from here is instead of mu, we can put anyị, or we can even put ha. Ha na Amara na-egwu egwu. They are playing with Amara. Ha na nne na-esi nri. They are cooking with mommy. Anyị na nne na-esi nri. We are cooking with mommy. Anyị na Amara na-egwu egwu. We are playing with Amara. Right? Yeah. So you can use anyị or any other pronoun instead of mu in this one. Ọ dị mma. Let's go. So esi nri bụ cooking. Ọ fọrọ nwa obere ihe dị ka mkpụrụ anọ, just about 4 for us to finish. Doing laundry. These are some of the things we do every day. Doing laundry. Doing laundry. So doing laundry asa pụtara ákwà. asa ákwà. Asa ákwà. Asa ákwà. So gịnị ka ọ na-eme? Ọ na-asa ákwà. Ọzọ, gịnị ka ọ na-eme? Ọ na-asa ákwà. Ọ na-asa ákwà. Gịnị ka Amara na-eme? Amara na-asa ákwà. Amara na-asa ákwà. Gịnị ka unu na-eme? Who knows what this means? Gịnị ka unu na-eme? What does it mean if I say gịnị ka unu na-eme? Or what are you guys doing? Aha! What are you guys doing? So, Ana asa ákwà. mba. Kwuo ya ọzọ. Ana asa ákwà. Mba. Una. How do we say we? If I say, what are you guys doing? You would say we are. Asa. Anyị ana. Anyị. See it here. We. Nke a bụ we. Anyị na-asa ákwà. Good. So, m ga-ekwu ya ọzọ. Unu ga-asa m ọzọ. Gịnị ka unu na-eme? Anyị na-asa ákwà. Anyị na-asa ákwà. Ụmụọma. Jisi n'ike. Unu na-eme ọfụma. O? Daalụ. Daalụkwa. I always thought Daalụ was good job. Because I always tell my parents Daalụ, but I didn't know it was actually thank you. Yes, Daalụ but thank you. Daalụ bụkwa good job. Depending on how you use it. It can also mean good job. Yes. Like when you tell someone well done. Although we would say jisike, but Daalụ works too. Okay. Especially when you add ọrụ to it. Look at this. If we say Daalụ ọrụ, that is good job. Right? Good job. Yeah. Well done. Yeah. Okay. Ọ dị mma. Sweeping. Sweeping bụ aza ihe. Aza ihe. Kwuo ya. Asa ihe. Yes. You can replace ihe with the name of the place the person is sweeping. If the person is sweeping outside bụ ezi. If the person is sweeping kitchen bụ usekwu. If the person is sweeping the parlor, you can just simply call it parlor. If the person is sweeping the bedroom, you can say ime ụlọ. Ime ụlọ. And so on. So I can say ọ na-aza ezi. He is sweeping outside. Ọ na-aza usekwu. He is sweeping the kitchen. Ọ na-aza parlor.
He is sweeping the parlor. Ọ na-aza ime ụlọ. He is sweeping the room. But I can also simply say ọ na-aza ụlọ, meaning he's sweeping the house. This can be any part of the house. It can be the parlor, the kitchen, the bedroom. It can be any part of the house. Ọ na-aza ụlọ. He's sweeping inside the house. And ọ na-aza ezi. So these are the two that you should know very well. Ọ na-aza ezi, he's sweeping outside. Ọ na-aza ụlọ, he's sweeping inside the house. So any sweeping that happens outside of the house is ọ na-aza ezi. Any sweeping that happens inside the house, ọ na-aza ụlọ. But sweeping in general can be ọ na-aza ihe if you don't want to say where the person is sweeping. So, gịnị ka ọ na-eme? Ọ na-aza ihe. Good. Now, I'm going to ask, gịnị ka unu na-eme? Say we are sweeping. Anyị na-aza ihe. Anyị na-aza ihe. Kwuo ya ọzọ. Anyị na-asa ihe. Make sure your Z doesn't sound like S. So it won't be anyị na-asa, but anyị na-aza ihe. Kwuo ya ọzọ. Anyị na-aza ihe. Anyị na-aza ihe. Anyị na-aza ihe. Very well. We are sweeping. How would you say we are sweeping outside? Anyị na-aza ezi. Amara, only you. Say we are sweeping outside. Anyị na-aza ihe ezi. So when you say ezi, you will not say ihe, right? Yeah. So kwuo ya ọzọ. Anyị na-asa ezi. Anyị na-aza ezi. Okay, Amara, I want you to say Onyinye is sweeping the kitchen. Onyinye na-aza Kitchen bụ usekwu. usekwu. Okay, kwuo ya ọzọ. Onyinye is sweeping the kitchen. Onyinye na-aza usekwu. Usekwu. Ọ dị mma. Onyinye, I want you to say Amara is sweeping the parlor. Amara na-asa parlor. Kwuo ya ọzọ. Amara is sweeping the parlor. Amara na-asa parlor. Amara na-aza parlor. So I wanted to say, Amara, or we are sweeping the house. We are sweeping the house. Anyị na-aza ụlọ. Perfect. Anyị na-aza ụlọ. We are sweeping the house. We've really improved. You say? A lot. We've improved a lot. A lot. Yes. And I think it's because you guys are rewatching the classes and you are studying some more. So that's really good. So keep up doing what you're doing, okay? Okay. Let's see this one here. Doing dishes. Doing dishes pụtara asa efere. Koya, asa efere. Asa efere. So if I say gịnị ka ọ na-eme, what will you say? Ọ na-asa efere. Ọ na-asa efere. Ka anyị kwuo ya ọzọ, gịnị ka ọ na-eme? Ọ na-asa efere. Ọ na-asa efere. Beautiful. Ọ na-asa efere. How would you say I and Amara are doing dishes? Mụ na Amara na-asa efere.
Good. Mụ na Amara na-asa efere. How would you say I and Onyinye are doing dishes? Mụ na Onyinye na-asa efere. Mụ na Onyinye na-asa efere. What about just saying we are doing dishes? Anyị na-asa efere. Anyị na-asa efere. This is the last one. Allowed to say efele instead of Yes, efere? yes, you can say efele since that is what you're used to, right? Being Anambra, efele. Efele, so that works. But in Central Igbo, we call it efere. Odema. Watching TV bụ ele igwe onyonyo. But you can just call it, you can just say, I'm trying not to get it complicated for you guys, right? You can just say ele TV. So let's go with this one. Ele onyonyo. Say ele TV. Ele TV. Okay. So gịnị ka ọ na-eme? Ọ na-ele TV. Ọ na-ele TV. Kwuo ya. Ọ na-ele TV. Onyinye, gịnị ka ọ na-eme? Ọ na-ele TV. Amara, gịnị ka Onyinye na-eme? Onyinye na-ele TV. Onyinye na-ele TV. So this is another thing to note here. You may not say TV, you may say what exactly the person is watching. Like for example, ọ na-ele CNN. If the person is watching CNN. Ọ na-ele Netflix. If the person is watching Netflix. Ọ na-ele, you can say the name of the movie, right? Think of Titanic. Ọ na-ele Titanic. Ọ na-ele Nickelodeon. Ọ na-ele any name of the movie or name of the show the person is watching, right? And instead of saying TV, right? So these are the many ways you can say what somebody is watching. If the person is watching TikTok, how would you say Onyinye is watching TikTok? Onyinye na-ele TikTok. Ị nwetere ya. Onyinye na-ele TikTok. Onyinye is watching TikTok. So this is how we use watching in Igbo. Anyị abịala na njedebe. We've come to the end of these cards. Now we're going to flip them again, but when we do, it's going to be you doing the talking, right? Yeah. So I'm going to go Onyinye, then Amara. Onyinye, then Amara. Onyinye, gịnị ka ọ na-eme? Ọ na-eri ife. Ọ na-eri ife. She's eating something, or ọ na-eri nri. Very good. Okay, ị nwetere ya. Amara, gịnị ka ọ na-eme? Ọ na-ncha eze. Mba. Ọ na. We have two things that we said. Gịnị ka ọ na-eme? Ọ na-ata atụ ma ọ bụ ọ na-asa eze. Kwuo ya. Ọ na-ata atụ. Ma ọ bụ gị kwuo ọ na-asa eze. She is brushing. Okay, this one for you also, Amara. If I said, gịnị ka ị na-eme? How would you say I am brushing? Could you repeat that again? And understand. If I said, gịnị ka ị na-eme, Amara, how would you say I am brushing? Anam gịnị? Anam ata atụ. Ana m ata atụ. Ana m asa eze. Or m na-ata atụ. M na-asa eze. Very good. Onyinye,
Gịnị ka ha na-eme? I didn't say gịnị ka ọ na-eme. I said gịnị ka ha na-eme? Ha. Gịnị ka ha na-eme? Ha na-egwu egwu. Ha na-egwu egwu. Kwuo ya ọzọ. Ọ na-egwu egwu. Ha na-egwu egwu. They are playing. Ị nwetara ya? Ọ dị mma. Onyinye, Amara. Amara, gịnị ka ọ na-eme? Ọ na. Nke a bụ nke mbụ anyị hụrụ. This was the first one we saw. Gịnị ka ọ na-eme? Ọ na. Onyinye, do you want to help? I'm bad at remembering stuff. Ndo. You didn't write it down? No. Odema, you know you're seeing it for the first time today, so by the time you rewatch the lesson, it should be easier to remember, right? Yeah. Ọ na-eyiri ákwà. Kwuo ya. Ọ na-eyiri ákwà. Ọ na-eyiri ákwà. So if I want to say now, gịnị ka gị na Amara na-eme? How would you say, gịnị ka gị na Onyinye na-eme? How would you say I and Onyinye are dressing? Mụ na Onyinye na-eyiri ákwà. Mụ na Onyinye na-eyiri ákwà. Very good. Ị nwetara ya. Okay, Onyinye, gịnị ka ọ na-eme? Ọ na-asụ ákwà. Ọ na-asụ ákwà. Ọ na-asa ákwà. Very correct. Because we also use asụ for washing. It's the same as asa. Ọ na-asụ ákwà. Ọ na-asa ákwà. He is washing. She is washing. Ọ dị mma. Okay, Amara, gịnị ka ọ na-eme? Ọ na. Ọ na gịnị? Trying to think of. Onyinye, do you want to help? Sure. Okay. Gịnị ka ọ na-eme? Ọ na. Give me a second. Ọ na-esi nri. Esi nri. Kwuo ya ọzọ. Ọ na-esi nri. Ọ na-esi nri. Ọ na-esi nri pụtara she is cooking. Okay. Onyinye, gịnị ka ọ na-eme? Okay, Amara, gịnị ka ọ na-eme? Ọ na. Give me a second. This was the last one we saw when we were talking about Netflix, CNN, and all of that. Ọ na. Ele TV. Ọ na-ele TV. Yes, ọ na-ele TV, and we can say ọ na-ele Netflix, ọ na-ele CNN, ọ na-ele TikTok, and all of that. Okay. Onyinye, nke a bụ nke gị. Gịnị ka ọ na-eme? Ọ na-agụ akwụkwọ. Ọ na-agụ akwụkwọ. Ị nwetara ya, ụmụọma. Amara, gịnị ka ha na-eme? I didn't say gịnị ka ọ na-eme. Gịnị ka ha na-eme? Ha na. Sleeping. Remember the one that has the ola in it. Arụla. Ha na-alarụla. Right?
Hana alarola. They are sleeping. Okay. Onyinye, gịnị ka ọ na-eme? Ona. Ọ na-aṅụ Awu. mmiri. Ọ na-aṅụ mmiri. He's drinking water. Amara, gịnị ka ọ na-eme? Ona. Ona. Washing. Eze. Asa. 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 Gịnị bụ plate? Efere. Eze bụ tit. Ọ na-asa efele. Unu na-akpọ ya efele. You people call it efele in your place. So ọ na-asa efele. Yeah. She is doing dishes. Onyinye, gịnị ka ọ na-eme? Ọ na-awụ arụ. Ọ na-awụ alụ. Eziokwu, ndị Anambra na-akpọ awụ alụ. So if you say ọ na-awụ alụ, that is correct. And if you say ọ na-asa ahụ, that is very correct. Okay. Yes. Okay. Amara, gịnị ka ọ na-eme? You say this is your favorite. Ọ Gịnị ka ọ na-egwu na-eme? egwu. Kwuo ya ọzọ. Ọ na-egwu egwu. Ọ na-egwu egwu is she's playing. She is playing. Ọ na-egwu egwu playing. Mana anyị na-ekwu dancing. Dancing yiri playing. Mana dancing bụ agba egwu. Kwuo ya ọzọ. Ọ na-agba egwu. Ọ na-agba egwu. Gịnị bụ we are dancing? Anyị na-egwu egwu. Anyị na-egwu egwu bụ we are playing. We are dancing. Agba egwu. So gịnị bụ we are dancing? Anyị na-agba egwu. Anyị na-agba egwu. Ọ dị mma. Nke a, Onyinye, gịnị ka ọ na-eme? Gịnị ka ọ na-eme? Kwuo. Mesh. Kwuo ya ọzọ, anụ m ihe i kwuru. I didn't hear you. Ọ na-meshe. I Oh, remember this one. Emezi. Ọ na-emezi. Ọ na-emezi. Yes, ọ na-emezi àkwà. Ọ na-emezi àkwà. Ọ na-emezi ákwà. If àkwà is difficult for you to remember, you could say bedi. Bedi. Okay. That is what many people would call it on the street, but the proper name, the proper Igbo name is àkwà. So just in case you forget àkwà, you can say bedi until you are very familiar with àkwà. Okay? Okay. Ọ dị mma. Amara, gịnị ka ọ na-eme? Ọ na-ezi ihe. Oh, ọ na-aza. Ọ na-aza ihe. Kwuo ya. Ọ na-aza ihe. Ọ na-aza ihe. Where ezi came in, we say instead of ihe, you could say ezi. Ọ na-aza ezi. He's sweeping outside. Ọ na-aza ụlọ. He's sweeping the house. And you can also say other parts of the house, like usekwu, kitchen. Ọ na-aza usekwu. Ọ na-aza palọ. Ọ na-aza ime ụlọ, the room. And so on and so forth. Ọ dị mma, ụmụ ọma m ji eme ọnụ. Ebe a ka anyị ga-akwụsị taa. Unu nwere ajụjụ? Do you have any questions? Mba. Okay, so we're going to stop here. Anyị ga-akwụsị ebe a taa.